Aramanu arawanne o ukwejila sebula ọkụkọ daa. Aramanu arawanne o onye ọ gajirila kele chikere ya ne. Aramanu arawanne o onye ọ gajirila kele chikere ya ni o. Aramanu arawanne o ukwejila sebula ọkụkọ daa. Aramanu arawanne o onye ọ gajirila kele chikere ya no. Aramanu arawanne o onye ọ gajirila kele chikere ya no. Dr. and Mrs. Waya Goziem. Bebe manu wabela chimo eluwe menwonyo zurula nwanne. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere ya no. Aka na agba. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere ya no. Mafi agba china boshani onye achijide ko. Onye na chibe eluwe menwonyo na chibe ya anom chunye amanu. Eluwa waya o. Eluwa waya o. Oshama. Eluwa waya o. Manapala. Ogama. Kotowa. Arama arawanne. Ukwejikwa na sebula ọkụkọ daa. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere ya no. Onye mechi. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere ya no. Amaghị wa ma ekulu onye mechi. Eli manu ụzọ n'ime ihe o. Ejiokwu m ewere ụzọ ghara ihe o. Ehi wanu ericha anya. Manu ụzọ waga ma ka fọrọ nwa. Ori otu mama eri. Mabo mabunu mune jodo debedeje bacha ndere ma bakoro nu dada ndoma. Ugonna Owu nwanne o, owu fore na gbara mavunne m fore na gujilo makuruda. Onyoma. Favor na chisu. Onye kwonu we bo onwe ya elu awa no mi janale ya ole no ne ma yin ti abobo amanu. Ogarre no ma. Arama nwanne m. Ukwejikwa na sebula ọkụkọ daa. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere ya no. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere ya no. Oka. You darling. Dada dada mam chimo ayama. Modoro ogwe. Onye kwanu we gbo onwe ya o mewo onye ụwa wuke ya nwanne m o. Elu wa wano bija na ya. Ndasa mago make Elu kwa. wa wayo. Uwa wa bochagun o mewo onye na chibe nwanne o. Orima. Samago. Onye na chie. Onye na chibe o mewo onye na chibe ya da. Samilayon. Anoma jonye. Onye na chibe. Anoma jonye da amanu mo. Egwo mekile ko. Uwa wa bochagun. Elu wa bochagun o. Ome wonye mahicha bobo ada. Egwo nwa mmere. Elu wa wayo. Elu wa no manokunu. Ome wonye fu aruwe shaba. Jokwa engineer King Seke. Anoma jonye. Anoma jonye mamo. Anoma jonye da. Jewa ko Onye na record. chibe. Onye na chibe ya dada ndoma. Jewako and Partners Nigeria Limited. Wowere ndoma okolobe were kabia lele mu demedeje bachande ndoma. Nwafu mu obom. Ndoma makoro nu bakoro ne tana badola demedeje bande ndoma. Ogarrege magalo. Arama arawanno ukwejikwa na sebula ọkụkọ daa. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere. Ebede. Aramanu arawanne onye ọ gajirila kele chikere. Ebede million. Dada dada ndoma. Onye de la zori ha shiri ụwa. Kwanum. Onye ọla ashigakwa na ashisho kazu onye toro eto. Ihu onye ọla buru ebu ebula. Chọkwa pepe rush. Chifo. Ọchị na nwata bekilo. Na magari ori ihe mekwa nna gị nwanne mo. Achimakwa na machichi ori ụzọ nọchiri na go. Mmana kwanu. Abamakwa na magari ori ihe mekwa nna gị nwanne mo. Achimakwa na machichi ori No mind them. Abamakwa na magari ori ihe mekwa nna gị nwanne mo.
mo nyeluwa riba mamo Ugumba one of Mudia Tolo. ibe egwula mo Where had you looked? ajikpanu mi beji mamu jenema ibe awụkwa nna chim onye mechile IP. gbatola n'ụzọ shabumo Ibele. okorobịa na bọchị ndị ma nwere mma okorobịa na bọchị ejike mụ ụwa ejike nne m ejike mụ uwe Chifra keke make onye lepa. mazụ uwe echiri ime o Officer. onye ọwụla aka akparala akpagharị obi ụmụnnele onye ọwụla kpagharị obi ya o anyị be mana Chineke na onye kere anyị Brothers Keepers onye ọwụla International nwere Club. ka o ji eme o Ogarere no ma. itoro ndị chitoro ogologo enwekwara ka ije eme onye ọwụla bachara uru iyi na ya ọwụla nọ n'anya ya o Okwelele adimite ya bonyo ọkụ na. mere m nini ọgwụ mma orubela asọ o nwere ihe ị ga-eme na mbụ o nwekwa na ka ị ga-emere na gị o No right there. ka akparala biko anyị were n'obi na ịhụnanya dị Bamunu. Paula nwaje jilare la hiyo dono yuko. Chopa Jewako and partners. abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m o achịmakpanna ma chichi ọrụ ụzọ m nọchiri n'ago memara kpanụ abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m o achịmakpanna ma chichi ọrụ ụzọ m nọchiri n'ago memara kpanụ abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m o achịmakpanna ma chichi ọrụ ụzọ m nọchiri n'ago memara kpanụ abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m o Ashimakpanna ma sheshe ọrụ ụzọ nọchiri n'ago ma ị mara kwanụ n'akpamanụ ụmụnne jume ome nwanne ọ garịrịla ya mmanụ ndeba ngokwu n'ejide ndeba ngokwu n'oga ijemani yomano n'elu ụwa n'ije o ka akparala biko achịnụ aja ma n'ọba mma ọkwa mazụ kwaru malelu Tell them. enyi m aja dịka eji o mmadụ mana sebe ọma n'ụmụnne Comrade Dan Nwopara Ogechi dale Nwanne kem. okorobịa ya gbagba kwade mmanụ chịrị m aja anyị Okay. Nwa mana nyagare omenwu ya n'ihu na nwachi mana nyachi omenwu zanye nọchiri na mana kpanna o Foreigner and is United in Cho. Yes, a bongo. That Lawrence away. Nwanne mo. Nwa pa mana nyakari ihu nwe ha mere. Ekwa. mabamanu nwanne m Barrister Kenisi mmadụ kaji nda daduala Wole maka seke. Igwe ka. Seke mekileko. Iko hawa. Wole maka de mamezi. Ya daddy cool. Club dora do fasa onde munne. Nde mana pa mana nyakari. abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m ashimakpanna ma sheshe ọrụ ụzọ nọchiri n'ago abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m ashimakpanna ma chichi ọrụ ụzọ nọchiri n'ago ma ị mara kwanụ abamakpanna magari ọrụ ihe mekwanna gị nwanne m ashimakpanna ma sheshe ọrụ ụzọ nọchiri n'ago ma ị mara kwanụ Chief Evans Ebe Agụna Chibe wa Ọfụmbobom gonwa atụrụla ribe mma Commander Emeritus Yese bonge kilelo Injinia Ike Moko Mamekile kwada Aikomo Chief Anko Anoru Nwafi Yagba Mekile kwada Isome nwanne
nwa anaturula orinu ndị manụma maka nene ugo nwa aturuna ọrịkwanụ ndị manụma nwa nwoke Chineke na-ekparago ọrịkwanụ ndị manụma akwụkwọ ka anyị gụrụ agụ ọrịkwanụ ndị manụma ego nwoke Chineke na-ekparago ọrịkwanụ ndị manụma moto ka anyị gbaga ọrịkwanụ ndị manụma mana jọmanụ jọnawo nene ugo nwa atụrụ alibe mao kama alibe mao Eze Morrison ugo nwa atụrụ alibe mao Eze Pirio alibe mao ugo nwa atụrụ alibe mao ochefuru goche ka ọhụrụ emekwara Chief Ikechi Onyeagọcha aha eji aka mba one of Obinze traditional prime minister of Obinze and the man self ọnụkwa na America Medi mama na di mama ndere mma Lolo Rose Onyeagọcha andebede manule ya umunne akutia one of Obinze umo were anyị umibule amambo anyị dị n'ịmụ n'anya jibiri ogenye n'anya aka nụ Honorable Chief Barrister Uche Onyeagọcha nwa mbibi turula ome nwanne ekwa ugo nwa turula libe mma Erama emele lare High Chief George Olo emele lare mma ati the high medene ne majo ma shone ni na nyeruko one amam demo onye mazuwe ezi enyi Chief Alex Onyekwe onye mechi bia o bia o isi ala ndeke de mekileko alibe mma dede mo woko ugo nwa atuluna mala ndeke alibe mma kama alibe mma ugo nwa atuluna alibe mma kama alibe mma ugo nwa atuluna alibe mma Emeka Nnadi onye ụmụeji umekwune ngọkwala aji eselect ezi nwa dị ọha mma Emeka Cement injinia ụzọ nwoke ọmakwanụ ọnụ na Loweri Honorable B Ejeto onye mma mambo mani injinia Bruno akeja bangwa yekuo Chairman Chief Executive injinia Bruno Yese bunga mambo Creative mambo mani vanyi chukule Summit Studios makolambo ome mwane ajola masebuna Ifa chukwu mende mo karrege ma nwanne echayo mmiri zochaya agbakọ ajola masekile ndị mma ndani je chemba ndị mma echayo sepe kwa mwana kaichi jino ajola mase Angela Masum, Majola Masum, and the Maba Coronu, Bandola. Danya Jabay, Ulimur, Honorable Chief and Lolo Adani Chichuko Welcome in your having one day Mama Manda Martin Ivani Chuku Ajeluna General Secretary USA Mafonkoma Ibi Guadala so Chief Emo Ponok Duro Shimri Meki Leko Yarenoma Andoma Wele Andoma Sembe Kechukule Ibenema Transport magnet Yeah, you not on Yakada
ụmụ Afrịka lala ya kwanu lala Frankie gadole kidela mandama mwafu sabe ibikwa na Texas USA Bobi abara ko Dr. bekile Patrick ko Chukwemeka nkopana enyim ya nwanyom okwu na agbapo nda meri nnemle nkopana nda meri nkopana mwana marema mafu mundula oji oranyo ando manu bikwa Dallas Texas USA Yese piji ma yarregimo Mr. Joseph Gadola Kenem President Tanya Nansu Kumu USA Nanyinda Jole Kile na mandama Mrs. Julie Kele Gadola Kile na mandama Chief moto mekile kwa Mandarema Kile na mandama okukuru mmiri ango Mafa walorada O weranyo ino kwa America Mama bigwa na Dallas Texas America Ndenelema dada Ele mandama Jifuga nejike harama Ya lola ya nwanne kem Lola goste Ichaya Ndenelema Ugochi nemo Mafu nekede andama Mafu metoro kama mede Andeni munumene Ngamanu bigwa Dallas Texas America Ndenelema yanda nda chukukiro palu ko bekile kwa nda Mr. Sam Okele Vice President and Owerri People's Association Dallas nda chukukiro palu Texas US nwafọ kamo mede nwanne udo na nwanna m Ya manyama Mrs. Jen Okere Umuga ebelo Owerri ndekanye Oromime Kileko Dallas Texas na America limited Amana lecha na jama jana ste yabanu munemo Wena madobi manu paneluwa o wene ya Wena madobi mwada o wanemo Angara cheru yo chingefu ameja ya yako kuma Angara cheru yo mwana na bedolanda Onwebula dane juzu jeju koko ya ngoko marema Ata noko ye ya lolo ya eri anna kokola mo Matinu mudi atolo udo na nwanna m Tura ko family Nde mamore ma Ante noko o nwere ki nwere mmadụ nda ugwu mba Ate seba manu nune pananda ne more ma Right Honorable Chief Godfrey Dikocha bekile kwa nna m Mr. Daniel Obio Mafu moyeche avune no weranye Ya lola yekwano Kamanda ne jembe Honorable Chief Barrister Bethel na kwa bekile kwa ọhịa hụrụ Ayawu akụ President Emeritus Owerri Women's Association Owa na Dallas Texas Ayawu panu treasurer anyo Nzuku Owerri na Dallas USA Mr. Chukwuma Nwawubaye ọ karịrị nnụ mma onye ume iwula ogolocho na Owerri West nwanne nwanyị ya makwano Mrs. Ngozi Julete Nwawuba ekelela m elemukwe ewu Anubikwa Dallas Texas na USA Ndana nwore mandalema ndị ka anyị nọ Madam Chinwe Anọmanụ Ni akụ ebi ọnwụ Onye ama agwọ m Owerri nwanyị ọma ịdagbeja Mama na ma ikole Onye mejeje mbaye keze boke kilelo Aya ukwa financial secretary anyo na Nzuku Owerri na USA Onye mmikwa na Dallas ndọma Igbo nọ Texas bekilekwa Owerri ni na bia Dallas afari na Dallas ekelekwano
nande ta wana chinoka dilano Ujako yo Kwa Ule kuro lekwe me andama denerema Andanye de jemba andama denerema Muma wele na mele andama Sempe de jemba denerema Ekile la mo chayo magarla numa Mata beji Jayo wanenda andama de jembe Agashio Hawa nowe andama denerema Onwemde manowe Kopete meki leko Nagadala mbiji mangu werano Kanya mwere mala dalala Ese pijima